Another one of my name here is that Abu Monyara. I am here with you based on the instruction the First Lady, Dr. Chief Mrs. Nonya Saludo gave us. Okay. Yes, she saw the trending video. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Mkpụrụ ụbọchị ole na ole gara aga o nwere otu ihe onyonyo nke bidoro fegharịwa n'efere mba ụwa gbasara otu nwanne anyị nwaanyị, onye nke ama dịka Tania Ọkpara, bụ onye nke kụrụla ndị obodo Naijiria egwu lantenis na mgbe gara aga. Ọ gaala ọtụtụ mba wee kụọrọ obodo Naijiria ya bụ egwu lantenis, nke anyị hụrụ ihe onyonyo ya ebe ọ nọ n'ezi. Ọnọdụ ya adịghị mma, ọ nọcha ka onye ahụ na-adịchaghị ma ọkwanụ onye isi mgbaka kwudoro. Ya bụ ihe onyonyo bịaziri na-efegharị n'efere mba ụwa, fegharịgide wee ruo n'aka nwunye aka na-achị steeti Anambra bụ First Lady Nonya Soludo, bụ onye nke zirila ozi si jee chọwara ya bụ nwaada. Ndị Ministry of Women Affairs nke steeti Anambra ekulielekwanụ njem wee chọta ya bụ nwaada, wee gbaa ya ajụjụ ọnụ ebe o jiri ọnụ ya wee kọọ ije ụwa ya. O bidoro na dịka esi wee mụọ ya. Ọ kọwara na nna ya bụ onye Igbo, nne ya bụkwanụ onye ọcha. Ọ dịka obodo Belarus ka nne ya si. O wee kọgide ka ya si wee jewe, ka ije ụwa si wee na-atụgharị ya, ụwa na-atụgharị ya, ya wee mechaa nweta onwe ya n'ọnọdụ ahụ ahụrụ ya na ya bụ ihe onyonyo. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo. Maka ndị na-ahụbeghị ihe onyonyo nke mbụ, ebe ahụ a nọ wee nweta ya n'ezi, ebe ọ nọ nnọọ n'ajọ ọnọdụ, ka anyị buru ụzọ nyụọ anya n'ihe onyonyo nke ahụ. Anyị lechaa anya n'ihe onyonyo nke ahụ, anyị ga-ahụkwanụ ihe onyonyo ebe a gbara ya ajụjụ ọnụ, ebe o ji ọnụ ya wee kọpụta akụkọ ụwa ya. Ka m bịakwanụ. I mean, what's up to hear my story? The whole world hears it, and they laugh at me. Why are they laughing at you? I don't know, but they say on your chabia and leave. You think you need to go back to your country? So I mean, Who said that? Who said that to you? No, I'm just tired. I'm okay. I'm okay, even though I'm a half caste and I consider myself a black people. But that's okay. But you are though. Okay, but you may be 1 out of 500 people that say that to me. You might be surprised. I'm going to the village tomorrow to look after my daughter until further notice. So who is? I'm standing So here I have like up to 5. because my back is hurting me. I don't know. I think somebody must. Have. Do you prefer to stand over here? I mean, I don't really like. Because I don't want to bend standing in. so I'm bending my neck in order to see you. I'm also leaning on a chair because I'm a little exhausted. If you could stand over there, that would be Do you easier. mind if I sit on the ground? It's up to you it's up to you where you want to sit. I can't advise you where to sit. Okay, so that's it. I'm not asking for much, just a little bit of help. Even if it's just to get water, but I would prefer something like a Sprite. We can get you a Sprite. Thank you very much. Thank you so much. Oh, then I have to now. I just ate 4 puff-puff. Are you I was a former lawn tennis champion for Nigeria. I don't know if you're familiar with me, Tania Ọkpara Tania? and Jacqueline Okweze. During those times, I played tennis for Nigeria and Africa. Your mom is from Belarus? Yes. You don't buy Sprite. You don't want a Sprite. Mana, you check that Sprite na kenda. Yeah, I played lawn tennis for Nigeria. Are you using any recreational, drugs? I'm not gonna answer that. I have no comment for that. Okay, that's fine. You have the right to. I don't know why people always ask such a question. I think that's one of the, sorry to say, but I think if somebody is very mentally sick, Yes. I don't think it's my business how the person is taking care of his or her life. I'm not in, but I know that all I will ask is I hope you're okay and I hope you get better. Yeah, I mean, obviously, I hope that you get better, but I just want to see. I don't know, I don't care. I've been labeled a prostitute. I've even been labeled the prostitute of the whole world.
Also, another one of my names is that Abu Monyara. I did not realize Nigeria has progressed so much that I happen to be the stupidest person and the ugliest. Okay. I am here with you based on the instruction the First Lady, Dr. Chief Mrs. Nonye Saludo gave us. Okay. Yes, she saw the trending video. Okay. About you, roaming around, and she instructed me that I should go look for you so that we can render help. Oh, thank Yes, you so much. give you total support. Thank you very So much. can we go to my office first? Yes, sure. All right. Thank you. Yeah. I got that answer my prayers. Yes. Diana Ijoma Opala. I'm from Umpologu town in Abasa local government. My father is from there in Anambra state, from Umonia village. And my mother is from Belarus, the state capital, which is Minsk. We have a Russian citizenship. Then my mother is dead. She died in 2017 of breast cancer. Not too bad. Yes. Then 2 years later, I lost my job in a hotel. Shortly after, I got pregnant with my boyfriend, who was from Liberia. Okay. And then I delivered a baby girl in my father's hometown because I told my father I would very much love to stay at Mpologu and rest. Because I used to be a lawn tennis player for Nigeria, and I've traveled all over the world participating in tournaments and winning gold medals for the country all the time. When I got a scholarship to Howard University in the year 1999, I graduated from Queen's College, Lagos. YK 99, I did well. And then I got SAT, SAT, I got a scholarship to Howard University. I played for my university. I was also the state champion for my university, and all the universities I was the #1 champion. So I did very well in sports. Then I came back and I got some jobs here in the country. The salary became very, very low compared to what I was earning in America. So things were a little bit different for me, but I put my hand in. I come from a family where my mother was very rich, structural engineer. She worked for LCC, was her last company before she died. Since she died, I'm now kind of living a lifestyle which I've never lived before. I don't have a car that drives me wherever, and a driver. I now take public transport, which I've never done in my life, and washing machine that washes our clothes all the time. We don't have that anymore. In fact, we've lost everything. I find it hard. Sometimes I wash clothes and after a while my fingers start cutting. So I'm finding coping with No. It's okay. Don't cry. We're here for you. The First Lady is here for you. Just open up, okay? Okay? Let's see what the problem is. We're listening. Okay? Yeah. We're listening. Right there. I have a little baby girl and she's in primary 1 in the village. And I've been trying to get her away from the village life because I feel like they brought me up very well. I schooled in Corona Ikoyi, Lagos Primary School. I got to the best education and my daughter is living in the village and she's living like somebody that doesn't even know how to come up. So I'm trying my best to bring her to somewhere, and then I've been staying at Mpologu. All I do there is I read my Bible every day. That's all I do. And then on my way home the following day or so, people were just insulting me left and right. People I don't even know, trying to jam me with keke cars and things like that. I'll just be walking the road and they'll just be like this, swerving, leaving the lane. Every single one of them. I'm like, what's going on? And then finally somebody took a motorbike full speed and just, okay, I have to show you. So then
I should have been back home after celebrating my birthday scene, but then I'm finding it difficult to get home because I'm weak. So this is what they went and did for me day before yesterday. So if I go home now, it's just to rest. The toilet. What is this? What kind of drug is this? Ibuprofen for For this pain. thing. Okay, we're And going that to was hospital. We're going to hospital from here, okay? Okay. We Then can't cure you. So this one is what? no, sometimes I Smoking causes always mouth cancer. I Is use this it as a cigarette? box. The secret, yeah. Okay, this one is Money cigarette. inside. What's the name of the cigarette? Oris. aha ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Nwunye aka na-achị steeti Anambra bụ First Lady Nonye Soludo, ana m asị gị daalụ ọrụ maka nke a. Jide ya bụ ihe ka iji onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji dị mma. Mana ana m asịkwa nnọọ ka m wetakwa n'uche gị, ka m chetakwara gị ụfọdụ n'ime ihe ndị ọzọ ndị anyị na-ele anya na ọ na-eme, bụ nke a na-elekwa anya na gị nwa bụ nwunye aka na-achị steeti Anambra kwesịrị ị na-etinyetu anya na ya. Ọ bụghị nke a anaghị ejere sọsọ gị, nke a na-ejere ndị nwunye gọvanọ niile nke e nwere n'ala Igbo, maka na o nwere ụfọdụ ihe na-emewe anyị na-ebupụta ebe a imirikiti oge, mana anyị bupụtacha ya ọ dị ka anya ndị gọọmenti anaghị eru na ya. Kedu ihe nji maka ya ekwu? Ọnọdụ ụfọdụ ndị mmadụ n'ala Igbo na-atinye ụmụaka ụmụ nwaanyị ndị bibe ha. Ụdị agwa mmegbu ụfọdụ n'ime ụmụnne anyị bụ ndị Igbo ji wee na-eso ụmụaka ụmụ nwaanyị ndị bi na be ha. O nwere nnọọ otu ihe onyonyo nke rutere ya aka taa. Ya bụ ihe onyonyo adịghị dị mma itinye anya na ya. Nwata nwaanyị na-erube afọ 10 asị na onye obi na be ya bụ onye ọkaikpe bụ lọya. Kedu ihe a sị na ya bụ nwatakịrị mere? A sị na ọ nọ na-asa nwa onye ahụ obi na be ya ahụ, aka ya ewee metụ ya bụ nwata nke ọ na-asa ahụ n'amụ. Ọmụma mee ya amaghị m, ma ọ maghị ụma mee ya amaghị m, mana ụdị ihe mere ya bụ nwatakịrị ọ dị ntị njọ ma dịkwa anya njọ. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo, aga m ekpuchi ya bụ ihe onyonyo maka na ọtọ ya bụ nwata dị na ya bụ ihe onyonyo, ya mere anyị ga-ekpuchi ya bụ ihe onyonyo ekpuchi, mana ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka bịakwanụ. Ọ bụ na ọ bụ lọya steeti niile a ga-apụta wọs, ọ ga-ebe anyị ncha niile ikpe. Ọnwa ụfọdụ nwa mkpọnyere nwa njina nwanne m nwaanyị mkpọnyere ada nchi na ọ na-awụ nwa ya ahụ metụ ya aka n'amụ nọọ ya nwa ka o jiri eme ihe. aha ọkwa ikirichala nke ahụ. Onye ọbụla nwere ọmịiko mmadụ, onye ọbụla nwere obi mmadụ hụrụ ihe onyonyo a, hụ ihe mere ya bụ nwata, ya bụ ihe ọ na-agba anya mmiri. Ma ihe na-akacha adị mwute na ya bụ na imirikiti oge ile anya ndị na-eme mmadụ ihe ahụ, ọ bụrụ ndị jere akwụkwọ, ọ bụrụ ndị kwesịrị ịma ihe a na-akpọ human rights, mana ha jide nwa mmadụ ha na-eme ya ka anụmanụ. Ụfọdụ oge onye na-eme nwa mmadụ ụdị ha elele anya na ezinụlọ o si gaa kpọrọ nwa, na onweghị onye ọbụla ga-ajụ nwunye ese na ya bụ ezinụlọ. Ile anya ọtụtụ n'ime ha elele anya na obodo ha si wee kpọta nwa ahụ, na onweghị onye ọbụla ga-akwụdonwu wee jụọ ha ese na ya bụ obodo. Mana obodo ihe na-arụ ọrụ, obodo mepere emepe, ụdị ha niile bụ ihe bụ ọrụ gọọmenti. Onye ọbụla mere nwa ya otu a, ma ọ bụ nwa ọ mụrụ n'afọ, ma ọ bụ nwa bibe ya ebi, gọọmenti ekwesịghị ịgba nkịtị n'ụdị ọnọdụ a. Gọọmenti ekwesịghị ịgba nkịtị n'ụdị ọnọdụ a. Wee na-akpọkụ gị nwa bụ nwunye aka na-achị steeti Anambra bụ First Lady Nonye Soludo, nakwanụ ndị nwunye aka niile na-achị ala Igbo, ndị nwunye gọvanọs niile e nwere n'ala Igbo, wee na-asị unu bikonu kulienu ma lụtara ụmụaka ụmụ nwaanyị anyị ọgụ, ndị niile na-agabiga ụdị ha.
oge erula mgbe onye ọbụla kwesịrị ịma na mmadụ bụ okwu. Oge erula mgbe onye ọbụla kwesịrị ịma na mmadụ bụ ọchụ, na ị gaghị ekuli nnọọ megide onye karịrị maka na ị karịrị ya makwanụ maka na ị karịrị ezinụlọ ya wee na-arịọ ya unu dịka arịrịọ. Ndị Ministry of Women Affairs, oge erula mgbe unu ga na-etinye anya na ụdị okwu dị iche iche dị otu a nke na-eme n'ala Igbo. Ihe ọzọ wee bụrụkwa maka ọtụtụ ụmụnne anyị ụmụ agbọghọbịa ndị ka na-etolite etolite. Nke na-ewuzi ugbu a bụ na o nweziri ndị na-agagharị n'ime obodo anyị dị iche iche wee na-akpọkọta ụmụ kịrịkịrị ụmụaka ndị na-erubeghị ihe eji nwaanyị eme. Ụmụaka ndị ka dị afọ 15, 16, 17. Kedu ihe eji ha eme? A na-akpọ ha apụ obodo Naijiria, ebe eji ha agba akwụna, ebe eji arụ ha achụ ego. Ya bụ ihe ọ bụghị ihe kwesịrị ịnụ anụ n'ala Igbo. Anyị macha ụfọdụ obodo ndị ọzọ ndị gbara ala Igbo gburugburu ndị anyị na-anụbu ụdị akụkọ a maka ha, mana nke a bụzi nke na-eme n'ala Igbo ugbu a. Ọtụtụ n'ime ụmụnne anyị ndị bi na obodo dị iche iche nke gbara Naijiria gburugburu kọchara gị ihe ha ji anya ha ahụ n'obodo ahụ ha nọ, ma ndị nọ na Ghana, ma ndị nọ na Ivory Coast, ma ndị nọ na Cameroon, ma ndị nọ na Libya, kọchara ha ihe ha ji anya ha ahụ ka ndị Igbo si ere ndị Igbo ibe ha na-ereje ha ebe eji ha agba akwụna. Ọ jọrọ njọ. Wee na-asị unu biko nụ, oge erula mgbe unu ga-ebidokwa tinyewe anya n'okwu dị otu ahụ. Ndị Ministry of Women Affairs, oge erula anyị na-ele anya na bido ugbu a gawa n'iru na unu ga-ebido wee tinyewe anya n'okwu dị otu a. Ọ bụghị sọsọ itinye ya anya ejide ndị na-akpa ụdị agwa ahụ, ejide ndị na-akpọpụta ụmụaka ahụ niile. Anyị na-ele anya na anyị ga na-ahụ ntaramahụhụ dị egwu a ga na-enye ha dịka iwu obodo si wee dị. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.